Waniga o waniga. Gịnị mere akịka ahụ? Waniga o waniga. Ọkụkọ tara akịka na akịka tara mkpọ na mkpọ ma warụkwa n'ukwu ada gburu nwaniga. Gbalịa ka ị sonyere anyị na Green News Igbo. Nkịta nyere akpa. Nkịta nyere akpa. O nwere akụkọ m ga-akọrọ unu. O nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ
Waniga o waniga. Waniga o waniga. Gịnị mere waniga? Waniga o waniga. Nkwa dagburu waniga. Waniga o waniga. Bifere na-eme gị, ọ bụ iferu ụmụ okorobịa, ọ bụ iferu ụmụ agbọghọbịa. Ị ga-agba egwu, ị ga-agba egwu, ị ga-agba egwu, onye ga-agba egwu? Onye ga-agba egwu? Daniela ga-agba egwu. Gịnị mere mkpa ahụ? Waniga o waniga. Akụkọtara mkpọ na mkpọ mawarụkwa n'ụkwụ ada gburu waniga. Waniga o waniga.